motor di himbe motor motor mana ai giri office mana ai need rego by all means mana hengi me ai gwe alternator 120 120 to the maximum abu nebo brembos ai gwe ya 150 150 120 watt plus 150 or 300 mba okay 270 okay ai abia gwe aunaka workmanship 30,000 150 or ndị a na-eme olu n'abalị fa pụọ olu n'ụtụtụ fa abata na-amụ ọkụ ha mụchazi ọkụ mbata kwọrọ mfe ụgwọ ọfọ na use chọkwa obi atagbo gị n'ọta afụlọta akpọrọ gị ahụ ịmakazi egwu ha n'abalị a mee na ọsịsọ oge adịrị mma ọ chekwalo ebe ahụ anyị na-akwado na anyị ama ngazikwa ebe ahụ ka m kwụ ya okwu lemechara gị anya chekwalo ka anyị na-echele ka anyị yi ọnụ n'ọnwayọ ka anyị yi ọnụ agaghị ị ga-ekwu abakara m ya mba mbọsị ya bakasịara ya arụ kemgbe ahụ kwezi m nwere mmiri tọgbọ iko na maka na mgbe ọ bụ na ego weta nka anụ ha Silas Nwaaba change your for you you look they like to remain the same Silas Nwaaba Silas na